have some people here. You have to go. Nila de la Nedo. Don't you share the last? Share the video, guys. Share the video as you are joining me. On your Nafuna screen now, who knew she hadn't cleaned in Azrash? I don't know, one do to Ogechi, all the followers of Ogechi, all the strong followers of Ogechi. Do not be taking anything on in our phone. Na Kensere, Venza, Milade. Don't take anything you are seeing as the truth. If you want to hear the truth, come here. Go to Chief Pilot. Go to After Dark or No Gate platform at the moment. And so many other bloggers that are supporting her. Many bloggers now supporting. Many of them watch her about what transpired. Each one in what is Yoku. What has transpired between Ogechi and so many of all these people. You can get it here. Cheap pilots after that at the moment. You have to go. Other supporters can also get the real truth concerning whatever that is happening. Other platforms now support here. So here do not believe anything that comes from intelligent caller, Venza, or Kingsley, or Mirabel, because anything you see there is a strategies of making money, not the strategies of truth. If you want to get the real truth, you come here, we tell you. I say that we stand on the truth. And at this moment, Nayan going to hear is 105% of truth. Age 4 video of Otnila there, 4 videos of Otnila there. Video 4. It is enough I don't way see here. For those of you that want to know the truth, only have one name why. This lady is from my local government. Umuchu, precisely. Don't you mind? To the okay, for say that to the day. That to the day. That to the day. Yeah. Not stand the president of Nigeria in a moment. Estimate now, boss. Let's cast a kid down. When that made hear the cast, boss. Eh? Not for that scene. Huh? Yeah, man, don't tell me a moment. Come here. Imagine yourself, don't tell you. Azari grande. That was into. So, she got the video. I can must get them now. Yeah, like I said, age 4 video. You can make it 4 video. On the live video the other day, I requested onye onaji otomnira delo na ya send erenye ina hata we nwete 5 from 5 different people. 5 different people. They send it to me. They send it to me from 5 different people. I have it with me. I have it with me. 4 different videos and 8 different pictures. 8 different pictures. All you on my phone. In order 4 different videos. Oto Niradela Nedo. Ejinye.
8 different pictures of different type. Esegere. In the now, someone that have this kind of dirtiness on different platforms, on different people's phone, is the one who's on her justice. She knows very well that no when justice is on her job. Here is an avenue and opportunity of young use emotional blackmail to scam people. I don't know what here, you know what here. Wherever God is that about who you are in the matter. In her mind, I want to go new customers. New customers are gonna generate. Yeah, that I want to go new customers. Gara dana enere yedere. Yeah, that I want I want the method. We know the method. Can no money get social media? Just no consider it. That's hey, kedo je kero tawanya onye newo nke onye ne nkozo. Hey, somebody is sending something. I am na agent video can you on a live video. You want on the dine at one. Then no, cause you very emotional blackmail. We hold you when we teach you one never that day, that time. Waiting on London, waiting on California, waiting on Gavoni, waiting so many people, waiting Kingsley Rita, waiting Kafaya, so many people was a victim of Nila on this social network. This is emotional blackmail on him. Oh, yeah, come on, in the last 2 years, Allah buy the idiot or Quakalong in my house. The video my mother, video my grandmother, 15 on social media. Emotional blackmail, can you use here now blackmail on the mother? You have to go. Call really now blackmail no man, no money. How I wish I want to tell you, I got the teacher here and half when you have to go. I first put some picture so that you will see the lady. Oji emotional blackmail where you don't buy or you don't do or you go and because it was you in one or social media. Book one allegation or the other. You have to go. Book one allegation or the other on social media. That is exactly what that lady is doing to people. Now, only use opportunity, no Ogechi in Nigeria. Or now blackmail. General Abuja. And I go good night boss. No Ogechi is nowhere to be found. Ogechi na ato yoja. Ogechi na renka. No Ogechi kolotu ya. Nka cause. Zugu mi na the lawyer. Olugo no mume. Fire a lawsuit against Ogechi. You couldn't be able to fire a lawsuit. A dequasi again as such. Can you hear cause there na social media? When she was crying, those blackmailer aqua on a day. No one I come to Nasia. Miller, have you started again? You want to use emotional blackmail on people again? After it is still again, you never can then cause a man at the whole world. I want to go to Toria. Or go comment to Budakari, or go comment to fire, or go comment also. Like nobody ever conscious you. Miller, there is no method of scam he gave with the more than one of them. That's why when I get an agent, I'm gonna have to palage fully. Now after I negotiate your pictures, can no one somebody send the 8 different pictures, not only one, not almost so one really. Nanda name some of the name nature this is for the way Kukumana Henike. Only one video of young Futara. And guy is all mistake. Another go to Nananka, 4 different videos. 4 different videos near there. Nke na asa ahụ na bedroom nwa nwoke dị video ye nke kekwa another one nke ọ na bed called 2 with another one kwa mere 4 different videos all ihe nji from autumnal there lokele onwe na social media on her own. Then 8 different pictures which has not had many 8 or 1 or 2 or 3 8 in number.
Or hinge. You know, all those things. Only our phone corner art. Oji auto ya achụ na social media. Ọnazi akọrọ nọ mmadụ ewere na blackmail for social media for all this one. Neither there bụ ihe eji wee were the blackmail on media. Iwu nwere injustice na-abụ ọbịa okwute nke ndị mmadụ mere. Ọ naghị ekwete nke o mere. Ọwụ the same method ka ị chọrọ use. Ịdị ekwete nke ndị mmadụ mere, ị gaghị ekwete nke gị na onwe gị mere. Ị gwakwara ndị mmadụ the genesis of everything that happened. Do you tell them how you scammed Ogechi and her followers? Send it to me, please. Chọnụ na-eke ya zụta gị na na-eke datịnụ sochikọrị ha n'ụwa anaghị eke. Ị na-aghọta? Adịrọ na-eke ndị okwere na-ekere ha na-eke. Zụta gị na niile na-eke datịnụ ka ha dị ya ka enyekọrị ha ya. Onye niile ya esinye ya because no public consumption. It's a public consumption. Or just this morning, that when I heard no, Ogechi that is the evil doing many of you need. That is the highest wickedness in the highest order. Anyone and they go one or two things. Everybody comes go one or two things. You know all those kind of things. Now, if they will emotional blackmail. Now blackmail and don't matter. He did the quasi application he did that one. Can no get it. Hey, and the word in wow, and the word wow, hey, and the word yo, Ojanka, Kerojanka, hey, Miradelo, Jacka, wrote here, kiss Alando Mado. 8 different pictures, saw a hinge on my phone, and they could see, and you never hear 105 truths. In other 105% truth, 8 different pictures, 4 different videos. Oh, no, 4 different videos. And then the pictures, I'm going to know Natalo. I'm going to go in watch it. When do we like hey cake of three to say this lady is very useless. Caroline, I greet you. Very, very useless. Very dirty thick. Oh my God, now then on social media now narrating her story since 2019. You know, I'm working the 15 years. That means I'm working with you. We'll call you the thing on the phone. I'm working on the water. Zuzu. What a career 15 years. And now, Pushazi, to ihe agadi wine ado. 11 years. And now, if you agadi wine, 18 agadi wine ado. You have those kind of lifestyle. You still have got to come on media. People will be there encouraging you. Be strong, my sister. You are the strongest woman. You defend your authors. Oh. Edel on media, they defend your authors. Now I told you where your authors is everywhere, every angle, different places. Or now got viral. Now want your story, they will know your story. People that are coming in newly on media, they will still witness your story. How each way will like again, neko ikege everywhere. Another emotional blackmail. Neither I can never allow you to blackmail our people again, to scam our people again. Aging case, I got your case. I think we are coming. I can have the negotiate no more the only you. Negotiate no more evil. Now I want no more he community. Since all these things have become a permanent issue on media, we must continue exposing you daily. Because you are not going to use that to scam our people anymore. Or one of the whole one you just on social media, jot your dear ayego. Neither they can analog. None egg quainty. Listen to me. Mila de teach you one naya, and so many people now fighting on media. Naked or this lady. Do you know that this lady will report your name sendly John Abaron here? Are you aware of that? On that moment when Chichi and Co are fighting, this woman on the ground may use all to yana there go.
John agwara nwa ya onye dị ndụ today ịkpọ ya jụọ ya ọ na-ese ọtụ ya na-ese ndịrị this guy na ọpụtakwago again ka o werekwa dise na ọtụs wee nụ gịnị na-asịka nnukwu ndị mmadụ ndị mmadụ na-asọpọtụ ya. You see new people there. New people. You will see them. And not any honey eziokwu. There is no truth in such individual. They will still fight themselves. Nina dere one onya like all. King Sirin Chekube, the useless man on Abuja. Now way, now scam on the mother. Don't derive anything from those people. They have no truth in them. They have no truth in them. Are you getting the point? This set of people need a way to scatter all things are done in our lives. There is no truth that we get from such individual. This guy toast to na ejidego Ogechi na go the idiot arrest. Neither there the don't cause no we hear the Ogechi arrest. No Ogechi is where to be found. Oje delete ye. Oje na so na Abuja. So every video go see go what aja. I go going from the initial time na house of the Abuja. Na live video in front of that particular place. No. Then enjoy her see her can you go na headquarters force if that who then invite or invite anyhow. Neje then can you jezire na onye na invite. Case long case iji the case you fire your case. Intelligent on your case iji you have no case. Neither the case iji or one case iji. If that whether na solicitation the answer is no. You see how you guys lack sense of reasoning. You want the kind of things a community you will take that particular place. Have na Kanduneji connection ADC even in Nigeria. How they connected, hungry this, hungry that. They never use it to achieve anything in Igbo land. Not in Nigeria who started to with it. When injustice and co. Half on that. That before you get that he got more your level, you got one the kind of law you jaga, or we look the Galaki when the police station on board. Major head office, head reporter. Useless set of people. So do not allow Ninadel to blackmail you. Ninadel Jaka call to you everywhere, and some of the authors gather through messenger. You know messenger of phone, how it works. Oh, Moriki call a send of light or click one another person one send. Oh, Moriki no click create or by any different friends in a Facebook or to an agavila. We know the source of it. Right in the child elite here. In where God to dare defend such thing on social media. Mommy, you know I love you so much. I love you so much. With you, Lord of Kagwa. It will now be on the AK everywhere. Shameless individual. In a Jacoki will take opportunity to case come on the mother. Mila de Lonio Vodo, the Abbasio, Puni novel at that time. Without the lights, if you are 100,000 Kenya for that time, and you regular lights, richer, do nature. I say, yeah, doesn't you have to channel on any fellow or than another period of time. He had to go, eh, though not gonna forget. Mirabel is there. In orthodoxies, Mirabel is there. Anywhere you mention the name of Ogechi, you will see Mirabel. Genonte, clear conscience fears no accusation. Oh, Mirabel will Ogechi and do to Mirabel will not have this issue like this. Or go not like that. But because of our wickedness, selfish interest, self-desire, no one can have one on Konyozo. Can somebody there on social media wait for in a tafufu? Where say, no, my sister. I chose in Kijio to go out there go. Now one day you do every time you have one here, I have one half of my sister. Kai wani hagi, Nereki, Kiwe Daulu, Kichoy Higene, Ogechi Okondo, Tieni, Okondo Diego, Oko all her friends. See, come. Mirabel is my sister.
They no can help you. Neither the Ogechi TCR on social media. And when the one raise this lady ego, they find out that 1 year and a book out one here widow call. Now 1 year when you na the no. She have a husband that she's living with at home, which is Joseph. Ndi or more no room the local government. Now I know this lady. Onye no vata nila there na the house and wana. Yena ya mulu funwa. Then Joseph we could share we more 4 children with Miladel. Kelika Miladel we actually zoom Joseph na no for na social media. Na assist na always we don't idea mula. Upon here we boku no we save. Eda ka no one we kuvozi ezioku. Mwa Miladel kuvozi yes. No young one no ogota Ogechi ndi here. Ogwa no Ogechi na di here and 4 children. Ogechi Edionicha, the answer is no. Ogechi and with the answer is no. Ogechi when another from Adam, no. But just because she's your fan, good or not, or like Yago Minadel. There you was the guy, which the chat is there. You guys can go to YouTube, you will see it. Type Ogechi Okeke Njaka and Minadel case. You are going to see every details on YouTube. It's there. God, as you know, here beginning can now go to open. Go and verify. Jenna your YouTube. Type for Ogechi Okeke Njaka and Minadel Nedo case. The video will come out. You will watch all the communications from the beginning to the end. Enough from boy one away. No jindu ya wapuna. No eko jazo mazi. Ogechi said, no, my sister, you don't need to do this. Can you hear again? Can you hear when you keep the door? He went as survive. Now sustain where the young ones in me. Neither say, hey, my sister, God bless you. We can own up for 70,000 or 100,000 now. I am very, very okay. Ogechi no problem. Oga we again with fans here. Ogechi never have any bad intention toward this lady. This lady is among those that have evil mind against Ogechi Okeke Njaka. Many of the people Ogechi encounter hate Ogechi with passion. I am asking a question: why are our people like this? Why our people are like this? Ogechi wegwe umwazi ukwana no umwazi na die have umwazi die have their 4 children we nwo. Ogechi we uto Ogechi. Ogechi said, no, my sister, achọrọzi nke na agba apụna biko achọrọ ihe ka inwe ihe na-eme ka iwe zuo umwazi ya. Sometimes anytime I remember all these things I do fall emotional because it's so painful in the heart. It's so painful in the heart. Oh, said no problem. Na ga choka nwe ihe ga eme. O si oki na ihe na-enu. O si na nwanne die na abiakwa o. Which is Joseph. Amakwa Ogechi amara na Joseph na this lady dị n'uno. O si na the one na ajerute o si okay. Then na go kpọrọ ụmụazị na wee na video. Yo ndụ mmadụ ayiyo. Ka ha nyelu gị aka. You may be crying, onye na-adị ayo na social media wee dị na smile na achị ọchị. Or you get something new to know, like on actor on Oji emotional blackmail, now blackmail one if you don't know today back. That is how you will come out and beg on public. You know, so you hold your battery get you on social media. Okay, try to put emotion on that, with your children, if also your children that so that can no one when you legaka. You know, we hold your getting there. You know, we hold your blackmail get on media. Or just say there, you will be send the Ogechi. Ogechi talk on media. Your followers, your fans, they say, only 191 Bikono. No way widow, no Nadia Mona area than, and those 4 children. Bikono Munen, Jan Kenyan Wanyaka, go away week away Zomazia. No, don't want to easy, 4 children, no husband, and no way in Yaka. Bikono Munen Diano. Only followers Ogechi answered Ogechi like fire and thunder. And they will go. Na-ekponye na akaụntụ Miladel na akaụntụ Miladel ọwụlọkwa NGO akaụntụ egote Miladel akaụntụ tinye ndị mmadụ wee na-etinye ego video na-aga viral ego na-abata
Nina there. Now go get your girl now that at the end, Nina there hijack get some money, hide there because we know that Mary said this lady more than 2 million, which Ogechi now, but some of the fans are not Ogechi 80 equaling 50,000. Nina there will not give an account of that one though. 80 to 100,000. Nina there will not tell Ogechi. They don't have the tap on an account. None can want to say Ogechi. He will find that this woman will Nina there. 8 to go Ozwoloshi. Also, no one for Nishakaovo. Now, before Ogechi name, I have oversmarted Ogechi and her followers. Up we hear and I can use it on air. You know, all those kind of things. That is what she is saying. Then, was there no more? 8 Ogechi's way will I can't know the West Cam on the mother. I can't know like 18 young one I confirm all the Latin and that. Young one go Ogechi in case of some followers get send the Ogechi receipt. And as they make another because you go that another will not talk. Oh no, see, antina network I don't know. Other than only Ogechi Kusuri. But I say now when you send Lego, I say, auntie, no, other than no network. Almost after 10 minutes or 20 minutes. Okay, yeah, all that I go. A cleaner on your weekly. We are there weekly. Ikriojo. Onaka, this lady. Case where is the lady ego. Video na gazi viral. A lot of people start calling Ogechi on phone. Nando mine on each. Nando mine no more. Nando mine no muchu. Now call now that I can nyakede. Now so Ogechi. Now this lady in a raise lega is not a widow. Now this lady in where di. Ndo family di we be after Mirabel. Family we go tie dia ihe na-eme. Ana were video ade go jana asi na negodo ka esi ngodi gunwuru. Okwo na ka esi chọpụta na Mirabel never a widow. Ihe we gbawa Ogechi isi and the followers ya. Si kedu ka nwa ga-esi we bịa n'efifi ọma scam more I ego. Some of the followers now so Ogechi I ga-anata the whole money. Some of the Ogechi followers no ka enere ya edere at least ka anata half of the money ka enyezi ndị with the real widows. Milade we ngo you see I can never give you any money. It's my money. No way we don't need to later we don't come out on me to beg. I mean that I need. I can never bring that money. That is where the problem started. Somebody in Yelaka turn Zeuru Agu against Ogechi and her followers. And they followers are still Ogechi. See return of 500,000. Kedegini, Kenyan do the real widows. Neither there now one door when he is 1,060,000. Only on a delivery, young Congo like I put it. I say, okay, the 1,060,000 now. We take the 500,000. Okay, when you other widows, Aka, did 560,000. No, they considered her. And when dog I was still with the whole money because you lied. You have to go. Let her go and tell this story to police against Nirada if it is true. Chigidi, yes, you were a novice in all this. Naniha Angwala go 105% truth. Go to YouTube, like I said. Go to YouTube. Type for Ogechi Okeke Njaka and Mirabel case. You are going to see the video and you are going to see all the chats with Ogechi Okeke Njaka. In another, then you will give yourself answer to it. Are you getting my point? Ogechi asked her to surrender 500 for the real widows since she lied. Yeah, that is exactly what happened.
enwere ndị nọcha ihe ga nwa dị story na-akọ etu o si eme ị na-aghọta ihe nne na-adịrị ọsọ na-ekwu ya na ọ gaghị eweta the 500,000 by that time greediness bata ọkụ onye si na o need 70 or 100,000 enwetazi 1 million something by that time ya nwere onwe nwazie na o nwere trouble na armpit so na ọ gaghị release the money ọ ya na the case na-aga on ndị niile ya na-eme rezidian na ndị ọ na-ese ndị ọtọ dịrozie kerezi ọtọ ya na social media kerezi ọtọ ya na social media ekeriri everybody ịghọtago a na-eke ọtọ this lady indoors to indoors that time ị nwere ike ire live video somebody ewere genuine number na-awụkọrọ gị na WhatsApp go. Are you getting the point? Ewere family ewere genuine number na-eke ụfọdụ na-eji na kedelu number ma ihe na-eke ya ndị mmadụ WhatsApp ka na-eke ya ụfọdụ were na-aga messenger na-eke ya messenger to messenger. Ogechi onye onye ahụ Ogechi na business with this lady Ogechi o nwere any contact gasị na ya na Ogechi na lesbian o ji wee sị nele ya Ogechi wee chi ya. So how can she the covenant on the net to calling Ogechi no Ogechi kelọta ya ebe scam Ogechi and followers ya na-use emotional blackmail na-agagharị on media na blackmail ndị mmadụ. A lot of people don't have to go on social media. How many of them do you see that is defending it? If not that God want to punish this lady for the evil she have committed against humanity. Because of Nina there, ndị mmadụ wee join izi ha na fight NGO Ogechi Okeke Njaka. Onye na-enyere ndị mmadụ aka. Because of this lady, thousands of people video na fight Ogechi na Keno and so many of them now fight this Ogechi today. All this Nina there engineered a lot of evil. Obentezie page, there's a Ogechi saga. Talibo Ogechi, Ogechi Ogechi was scammer. Ogechi is a criminal. But the nature Ogechi is a scam, okay? If they raise regular your own account. Can't you guys reason? These are emotional blackmail we are talking about. We don't need it. What we need is what? Truth. Truth. Nwa na-agwa gị kịta na my phone nkwuru ihe na-ebusikwa ya ike na bịa nọ request ye na onye ji ọtụ sụnụ there ya send ere nye nweta ya with 5 different people 5. Then on that nweta 4 different videos and 8 different pictures. All 1, all 2, all 3. 8 different pictures. Then tell me, how will you justify the case? Is it the fault of social media or fault of the individual? Is it not someone that is doing such business can have such things on her phone? Only name all those things in her phone, yeah. Half your dear, only her dear. Assume no make the lady no he justify herself now. Only the phone. She sold the phone. Through that, they tell the wife that one knock at the phone, which is all lies. There is no truth in such individual. Maybe that, but for those of you that are coming newly in all these things, ask questions so that you are not going to be a victim. And we're going to know dear. Do they send ego? I will call some names. Mommy California is a victim. Mommy California is a woman that is living in California. And Mommy California is a victim of Nina Bell. That woman with more than 700,000 can do Nina Bell business. Here I wait to swear and for her mind, the money will keep on coming the way it is. Now, so London is a victim. Chichi Obodinaya is a victim. Nneka Obidiwe is a victim. Kingsley Rita Keneso Kichidenko is also a victim. Agbara Umuahia is a victim of Mirabel. And so many of them. Mirabel jere akwamozu na nkwere je achọgharị amụ ọ ga-ala
na ndị ọ na-akụ aka n'anwụ ọkwa onye si na ekele ọtụ ya jechaa fụta bịa gbọga agwara ụmụ ahịa saka na agwara ụmụ ahịa ekwe ha ala ya na ọsọ jenu na-ehe HIV test. You see all those kind of human being ọkwa nọ na di ya na nwoke dị n'ụlọ till today m na gị na-agba na-ekwu. Are you getting the point? Till today mụ na gị na-agba na-ekwu Ninadel na Joseph ka nọ na the same house. Joseph onye ọmụọ n'olu mba ha nwa na anụ ya. They are still living as husband and wife at home. Ma the lady n'onwe ya na-agba akwụna na-agagharị everywhere till today. Till today o nwere ike o ruo echi na onwe new victim o nwetara new victim na o nwere ike ọ bịa sị ya before when ihe na-eme onwe ha ka the guy sikwenye nkwa ọ ga-esend ya little money. Many ladies na-eme ya oseke ọtọ ya send ya. They don't value that. They don't use it as anything. Oseke ọ na-esiri una ka o ji esi ụlọ ọtụ ya na ndị mmadụ ego. A useless mother. A useless mother. Ọ bụrụgodu na ụdị ihe dị etu a they are there. Can't you just restrict yourself because you're little children and let go of all these things? Your ndụ mmadụ ịgbaghara so that people will not talk about it. So that people will not talk about it. Nana, because of gini adịrị ego, desperate for money. Onye na-akpọ WhatsApp send a request here na when you chọrọ ikwu. You can send a request here if you have anything to say. If you have anything to say, send a request here. Oh no, then WhatsApp. When I had a community long WhatsApp. I don't know use the two phone na shop. I was going to go tell my phone. Only go tell my phone. You have to go. So you try bomb na WhatsApp. It won't dilate here. Now what? Who else wants to see Ninadel auto video? Okay, you have to go in a comment section. Also the endorse for you. Unanara you na afu. On the one okwu ka ị na-ekwugharị. If what shadow those things, you will hate this lady. If what shadow those things, you will dislike this lady. In one equity from na eziokwu. A lot of people are about that time. Eziokwu. By the time I watch her, they will run away from this lady. Hi, but one of my good friends that time. Anytime I only put a look in there, or so Guinea, man, you can out everywhere, Guinea, girl, you got. And say, no, you only watch this thing, you got the supplies. And they do one day, or whatever they can comment section, say, go and endorse them. Can you collect your own? Or what, Charaya? I was even more, but I was in the phone, so child. God. So this kind of human being still exists on this earth. Na n'oche kwa n'ihe ọ na-ekwu ya si o na ọnwa n'ihe a wee eziokwu n'oche na-asị ka nna asị na social media nsi ya here we are not lying here aja here ya gwa gị eziokwu. If you take it fine, if you don't take it is your problem. Ọwa ọchịcha ya wee tie gba n'aka. So na onye a mesịrị ihe dị etu a nwa obi je na social media na-aka akụkọ about it. You see if you go to the kind of human being I na-ekwu ya. Oh no, one go one or two or it will be understandable that soon no you can not mistake. Then more than 8. About 8 different. Okay, that up to 8 different autos they have food, which resemble women does. Reasonable women does that. Which reasonable women does that. Enough. One of them has not 8 different pictures and 4 different videos. All those kind of things. Now and then I social media now so you can then cause any love.
Who will believe your story? Who will believe your story, your attitude, your character? What makes you a reasonable individual? Ọ bụrụgodu na o nwere ife ịnwagoro nọ na your brain. Icheta na ụmụ gị na-eto eto. Today, ịnwa na ndị aji ndarịta na-ajụ gị one or two things on your comment section. Ị nọ na-agwa ndị mmadụ that gịnị na nwa gị nwoke na-eme 15 years. Ọnwa kpọrọ afa. Na ọ na-eme 15 years. Then, I'm not going to 15 years. You still have guts to come on media to talk about this. How will you feel? Oh, now I'm not going to 15 years. They're now for ihe niile gbasara nne na-efere mbụ ụwa. Ịnwa na ụmụazị ha ga-enwere steeti ebe ụmụazị ibe ha nọ. Ịnwa na ha ga na-aga ha na-ada ashamed of themselves. At Bombana school, they will not be proud enough to bring their mother at school. Huh? Okay. I'm gonna go to you. Now you know the truth. Oh, now that is it, my dear. We don't lie here. We tell you the truth, how it is. Umuaziga, now in school. I will call you Umuazigo. How will you feel? Hmm? Hmm. Hmm. It's very frustrating and depressing for someone from desperate to be delayed in getting justice. Let your guys. After Ogechi Okeke in the country first. In our country, also in our 3-4 months. All country, yeah. You have to go those things. So that is it. If you're in your own country, not to pass John Domado. Well, country, she is there. She's my town, no qua. So dinner there is from your own mucho. Oh. On a disgrace in do much seriously. I'm sorry, I'm my God. I'm sorry about that. That lady is seriously disgracing and that got not only much. You want to delay the tirim. Delay the tirim. Where you and I come and I saw you die. Because none of us see naked is not to go on social media. Young and when I then ask Ijiro to the other share. Young on your way, huh? Young on your answer. Ninadelo, Otto Delede, Otto Nagwani, Ninadelo, Otto Ilicha and Nichaka, Ninadelo, Otto Yaratota, Otto Nagwani, Ninadelo, Otto Kanjuelu, Dekin, Otto Kanjiazo was and now, Otto Kanji Wakamoto. Here now we hear somebody that can also go after justice on social media. She from home. Nna ka nwasịrị na ka achịna asị nna nwasịrị nke nna aka akọ achịna na ụmụ chuna confuse achịna ka ọ bụ onye achịna sorry she's from achịna ana anụ ya na ọmụọ n'olu nda local government ka a na-anụ ya na ọmụọ ya na ndị dị esi ofu ụzọ aga kịta because of gịnị etu o si wee gwa ndị ụwa niile na Joseph anwụọna ebe Joseph kadikwando ọgwazigbo gwara Joseph anwụọna na ọ wee wido wee were igbo Ogechi Okeke Njaka and follow was changidin buchazie ha dị wayo just go blackmail wee kwazie ha with emotion from the on the page were na blackmail ndị mmadụ ịnwa na akwa ọ na-edenu ndị mmadụ chee na-ekwu ihe ọ na-ekwu eziokwu not knowing that gịnị na nwaanyị wụ onye ikiri nwaanyị wụ ikiri so the idiot tiri na my house roll them my house na mom were video nne m edo na mom na-ete dye n'isi the video kada edo na mom na-ete dye n'isi video of my mother then from there na ajizi nne onye de ka ihu ọsawo m onye achịna ana anị ya n'ọmụ ka esi ihe isi jikọgo na nwa nwoke
ọsị na Accusations na nwada ya kwụrụ ya ụgwọ Ogechi Okeke Njaka si na ya na-eke ọtụ ya na social media. Nne m chi ya ọtụ biko enwere iwe m ajọ kedu ebe isi wee nwara nwa m nwoke ọsọ na Facebook nne njigidoro ya ajọ that day ọ gwazi ihe ọ ga-asa ọkọtọ the phone ihe tago those kind of things vufte na social media kọmegini ka o wee blackmail Accusations. By the end of it all, I still pity her because just only that you know mere ajụrụ m mgbe a na-eti na lawyer gara ihe na no 17 years imprisonment. Ọ ihe lawyer kwuru ga adị involved na ọ na-ekpegodo ya ikpe ekpezi ya so dịka n'aka na-adịghị ya na ọ n'aka nke a ga-eji tụnye adịrụ nga na ọ n'aka nke a ga-eji tụnye adịrụ nga na nkụfu ya azụ nwanne titie ya ịghọtago kedu isi wee nwere nwa m nwoke wee azụghị ike ọsị ya ọ na Facebook na ọnwada ya na-akwụ ya ụgwọ o ji were adị eke ọtụ ọsị ndị kokere ebe o kere ọtụwa nọ o were vidio ndị na-agwa ndị na vidio m mere na-egosi na mma ebe m tiri pikchọ ya ma mma na-asị o nwere ihe ede hụrụ nwa nwoke kere ọtụ gị ebe a ka ezigbo isi si na nwa nwoke kere ọtụ gị ọtụ ụwa niile ọgụ this life onye anwara ife anwara ife ị na-egagharị ederi wie na-akọ nonsense na-eji Ogechi na scam ndị mmadụ mean that it can never happen again. You can never scam our people again with that autos. No, our people will not allow you to scam them with condemned autos. You were a useless woman, very useless individual, very useless. When I send a message in WhatsApp, now someone send it. I don't send it anybody. They are not here. I don't see need. They endorse me. You will see them on comment section here. Then you endorse them and get it. I don't watch here. What I want on is you're going to jack on all on resort. One and another that are reasonable to be a mother. Whether she's reasonable enough to be a mother. She has failed herself and failed her children. Umazia will not be proud of her because of all this kind of character. Huh? Not one, not two, not three. Different type of videos, pictures. Or mistake. The question is, can I go to something? And when end of 2019, the more ones are coming out. And when after 2020, and when after 2021, when after 2022, even this 2024, I say a new one. Opo nyana na eke otu ya kezi ebe ya we esi after us. That is the question. Onye ona kwesịrị ịjụ onwe. Somebody ji aka na ekere different men otu ya na achọ justice na aka Ogechi Okeke Njaka. Na achọ justice na onye nyere gị ndụ. Onye mere gị ọgaranya ewu today. Na iwu ọgaranya today ọ gịnị ọ tụrụ Ogechi Okeke Njaka. A blackmail ya ndị followers ya bụ ha wayo changidin. Na adazi na-emegide na-eti mkpu na-emegbu Ogechi Okeke Njaka na ịnwaji mụ na nnọkịta na-akwa ihe nweziri isi na-akwa ihe na-agwa m ọtọ n'ihe ụwa niile iwu idiot nila del ịwa anụ ọhịa iwe ezigbote anụ ọfịa ịnwere ife azụlọ ga-azụ nwere blade. You are not reasonable. You don't think. That is why you lack knowledge. If you go on your share on a screen, on a phone now for you, on your share on a screen. Oh, you on your share because he's a hiding criminal white to see at that one. Oh, which is only you senator, which is facing cat. Oh, what now? Who senator you go or this? Omana is a good you have here clear. In another, Nega half a face ye clear. That is why Ojwe Ulu Jirifu na Banaka on a Panako, or my visiting car. Anna intelligent on you, she can na on your new state.
onye Enugu steeti dara egwu ndị gbari wayo nọ na fight justice. Onye nwe ihe anyị na-afụ here. Onye nọ na screen na-afụ intelligent ekperigba. Nwoke na-enwere direction. Ninadel onye ji otu ya na-eshi ya kwa ihe nwere ọnụ onye ọna ji otu Ninadel na-eshi ya ka ndị ọzọ na-afụ ya. Let all Nigerians see it so that Ninadel will rest. Ya dago onye ọna ji ya na-eke the thing. Ka ụwa niile fụ ya. This guy on your screen is a hardened criminal. Onye oshi azulas. Onye oshi azulas. Since so many years, onye na scam no one in Africa account. So na fight justice. Okay, look at them. We are fighting the justice and what the justice guy for? Intelligent criminal. Afọ nke ọkazikwu my own. Afọ egoli na saga. Didn't they when her imagine Kingsley and this guy na-akwụgharị n'ụzọ every day. Si n'ihe ọ na ha na-echi Ogechi ka Ogechi fụta na Abuja. Ka Ogechi bịa na Abuja. Ha na-echi Ogechi ka Ogechi bịa na Abuja. Bịa na gịnị na Abuja nọ? O nwere keesi na eji. Imagine ije na steeti na headquarter na-akwụgharị na main road ịgbada. O nweghị onye n'ime ha niara that area na amazi ya. Ninadel is not asị n'ime video ebe ejide gị esize your phone. Ninadel cross all the other load not very far away. Then video na-aga ha na main load. Then video main load niile. All in name of gịnị ka ọ mara na ọ ga-adị relevant were Ogechi nne gị nni egwu nnu mmadụ gwayo. Ọhụ Ogechi ka o ji di page ya kịta obido kwa na agị page obido. Ogechi na ndị a na-ese dị message na WhatsApp ụnụ anaghị anụ dị Igbo. My dear, bikono, bịa na comment section. Ndị a na-eke dati na comment section, bikono, make yourself available. Make yourself available. Ka anyị keje gị ka ị watch ya. Bikono. Onye n'idiri ihe. Unu ga-afụ ndị na-eke na comment section. You inbox them. You get it. Ninadel na-akwụgharị na street of Abuja na-evido main road. Kingsley nọrọ very far away from all other side indirect way say photo. Mwana ndị nwa jibido nya ya evidence with video. Nya ya evidence with video. Post o picture osere. Ya dago. Ndị gwa night boss wee je gwa night boss na wara the day Ninadel nara. Na so na ha ka na Abuja wee na-egwu ndị mmadụ changiri na-egwu ha wayo. Ya dago. This guy, he have no job. Onye na-akọ m ọnụ nte ọ ka nwa na m nwere some item na shop m da na onwe ihe na-eme. Ị na-ahụta ọkwa na shop ka nọ na kedu ebe ị nọ kedu ihe ị na-eme as a human being. Ọ gwara ihe anyị na-eme ka ị ga-agwa ndị ụwa si na-enyere gị aka ọ naghị aga ọgaba ọfụma na nke iwu nweghị ihe ị na-eme ka isi enweghị ihe ọ na-eme. No job, no work, a na-scam ndị mmadụ online. Esi Chineke dị akịtang. Ọtụ Chineke. So ifụcha ihe niile ndị anyị efu that na ndị ego ihe na-eme they have no job, they have nothing doing. A na-akwụgharị streets gịnị na a na-achọ ka nwana mgbe Ogechi ji agafe ka esi efoto. Ogechi nwere ike ọ na-ada ebe ahụ daa with tinted grassy Lexus 570 evuru ya 3 vuru ya baa ile die ị na na gate na-eche na Ogechi ịnwa na iwu onye eri. Poverty is a sickness. So God will make me and you. Poverty ga-eme gị you will be thinking like animal. Ọ ihe na-eme ka isi na intelligent onye oshi. Poverty is their sense of reason ha na ị na gate na-eche ka nwana mgbe Ogechi gafere ka esi na anyị ga-akwụgide ebe a na the other day anyị na ebe a 7 in the morning anyị ga-anọgide 8 in the abalị na mgbe ha ji emechi. Ogechi nwere ike baa ebe ahụ with 3 Lexus 570 2025 model. And I had all those things.
wee gbafee ihe chere ọwa kọmishọna gafere ị gaghị mgbe Ogechi agafee ne ịrọ ihe na geeti na-ezuzugharị soro na-ejekọ mara mgbe Ogechi gafere ndị agha na-egwelọtụle ọgafere frustration ajọka ka esiri esi Malaysia eri pneumonia nwụrụ dị idiot nwe ya na boot moto buje ya tot kwadaga na Nigeria frustration wee dazie dị idiot ahụ complete efu na ọ naghị erizinzi ọfụma. Look at him every day na-ada o nwekweghị case ya na Ogechi. No case, no issue, no story. Ọ dị na-akọziri unu story that touches the heart. Kinsele ka m kpere gị ekpere. Let me pray for you. Ekpere a ga-elu ụzọ na-abụ. Mbechara ga-ekpere mkpere nwere injustice ekpere mechie vidio. Ọ wee ekpere ọwụ ọfọ. Kinsele nchekwube edo. Iji ana vidio si na ihe na-esere gị Ogechi Okeke Njaka na ihe iji afight Ogechi Okeke Njaka bụ na Ogechi sendiri nnụ mmadụ say pictures your car, say your car, your Lexus picture post na social media. Now ya ihe iji achị Ogechi that na through that ndị Ogechi wee send the assassinate to come and assassinate you. They through that your car nwa accident gbara isie. Kinsele ọwụ na ihe anyị kwuru wee eziokwu ekpere takosi wee dị ka ihe ọnwa si aka nne aka ekpe bịala go ka isi na Nigeria for another country that will favor you more and more and ị ga-enwe many cars. Na ọwụ na ihe ndị anyị na-ekwu asị ka ọ bụ onwe moto nke ọhụrụ ị dara n'ime ya ị ga-eji enwe accident and ị ga-anwụ n'ime ya. Women, that is the prayer m na-ekpere gị. Ọwụ na ihe ndị a i kwuru si na ọya nwa ihe Ogechi mere gị dan no dị ala soja na-ekwu na enyere gị 500,000 ị na-asị je weta FZ enyere gị ewe 500,000 anwa na mgbe a na-ekwu dat na otiri your picture ọsọ gị wagwe na-aza Kinsele. I don't think so. Mana ihe m na-ekwu nke eri anyị na-ekwukarị those your assassination ị na-ekwu assassinatiri gị wee na-asị gị na ọ bụrụ na eziokwu na Ogechi sendiri ndị dere assassinate ye gị ihe ọnwụ niile nọ n'ụwa na-ere gị na ọnwụ na ihe ị na-ekwu wasị ka ọ bụ ịdanye ugbu a na ọ ga-akpọrikọsị gị and ị ga-anwụ n'ime ya. Nke a ga ekpere na-ekpe n'isi nwere injustice bụ ụzọ ekpere na-abụ mana injustice ọ bụrụ na ị chọrọ Ogechi Okeke Njaka okwu ọ retaliate ya dan ị na-ekrem na ịchọghị ya okwu let God judge you. Mana ọ bụrụ na ị chọrọ ya okwu go for peace. If not, the God who live on heaven and on earth will judge you with all your evil. And when God started judging you with all your evil, those things you think that you have, you will lose them all. And when you lose them all, I pity you. You will be worthless in the eyes of people. One thing that is constant in life is change. Nobody knows tomorrow. Oh yes. Enwere ndị ụlọ ọgaranya ngadanga mecha daa ogbe ya ọnụ ntụ. Those connections niile anyị iji mgbe iji ego, once you are poor, those connections will be over. It's like a lady that loved a man because of money. When that money is nowhere to be found, that love failed with immediate effect. There is no changes. Life is a school. So when I just did my prayer upon you is that if what you are doing to Ogechi is right, let God Almighty judge you.
Let God Almighty judge you by himself. Yes, after God is government. Now, God can come to government and destroy, though the thing that their life is untouchable. And people of God will have freedom and peace. That is my prayer upon you. Let God be the head of every cases. Ogechi Okeke Njaka. So, I think I am done with this message. Do not allow neither the Nanedo to blackmail you with her Ogechi Okeke. I don't allow her to scam you. Yes, with emotional blackmail. No need you to neither the Nanedo. Chat and no the comment section. They will give it to you so that you will know the truth. When you know the truth, you will avoid her. We do the quarrel. I'll see you guys later. Bye for now.